Ocha, color. Ocha, color. Oji, black. Oji, black. Ocha, white. Ocha, white. Ọbara, ọbara, maọbụ mme, red. Ọbara, ọbara, maọbụ mme, red. Akwụkwọ ndụ, akwụkwọ ndụ, green. Akwụkwọ ndụ, akwụkwọ ndụ, green. Anụnụ, anụnụ, blue. Anụnụ, anụnụ, blue. Odo, odo, yellow. Odo, odo, yellow. Purple, mmiri eju, mmiri eju, purple. Mmiri eju, mmiri eju. Brown, aja aja, brown, aja aja. Pink, ire ire, pink. Ire ire, pink. Adima, gwa m ndị nke anyị na-akpọta ahụ ebe a na-atinye ọnụ na comment section. Tell me other colors you think you know their name in Igbo. Those you don't know their name in Igbo, let's suggest names to them. Thank you.